dibịa ugene na oke agụ nwee ike ịlarụ n'ụla o nwee ike ịkpọpụta eke ọ bịafie ya n'arụ ị na-achọ ya na-achọ ọ namigo mana ka ọra m n'ọnụ otu a ka ọ yala ito ọ dị mma ọzọ tupu ajụọ gị ajụjụ one na ole ihe m ghọtara n'ihe kwuru bụ na ewe ndị dibịa na-afụ na mmụọ bụ ndị mmụọ na-afụgasị ihe ya na mmụọ na-akpa were ndị dibịa bụ mkpa akwụkwọ na-agwọ ọrịa ya bụ na dibịa na-afụ na mmụọ nweghị ike ịgwọ mmadụ ọrịa onye were ọrịa dị iche iche ekele ọlụ eke onye mkpa akwụkwọ na mgbọrọgwụ ewekwana ike ịfụ na mmụọ o kele ọlụ eke dịka ime awele mụ ga-akọwalụ gị ya n'ụzọ ọ ga-eji doo ọra niile na-ege anyị ntị anya ka m weli ya na m enyelu gị ose na-abọta irie malụ na ike mmụọ gị niile dị gị n'anya ịpụtazie ewele ọfọ si ka ikwubi okwu ka ihe dị otu a mebe oyere eme maka ike gị niile agbago gị anya ose na-abụ ka irilu onye na-afụzi ndị ọzọ a na-alụlụ gị ya onye ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ alụ ọrụ na-afụkarị ọfụ nke ya n'ụlọ ọ na-abụkarị clear vision beso na-enwe ka iji wee kpagide ụre enwe mkpọkọrịta abụbọ gị na dibịa ugene na ọbụ udene onyezie gị ihe a na-etinye ọkụkọ n'anya ịkpazi elu wee banye n'ime ọhịa ị na-anụzi ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ekwu ọkwa na ebe ahụ by right bụ ihe a na-asị gị n'ọya bụ initiation initiation bụ na enweriri ihe a ga-enye gị ị ga-eri enwe ihe a ga-atinye gị n'arụ tutu ịnụbu onu mmụọ clear and direct ọ efụba mmụọ clear and direct so o wee bụrụ ya ọ bụrụ na e nyere gị onyinye ị na-ezikọ gị mgbọrọgwụ na mkpa akwụkwọ n'ụlọ ị ga na-enwe ya mana ọ dụghị ọlụ gị possible unu dị 100 only 5 or 3 nwee ike idu exceptional nwee exceptional gift bụ dịka nke a m kọwala unu ya ha alụ nwa wele maka ndị na-aghọta ịma na ewe oge ikwuru maka ijele ụfọdụ wee ike na-anụ na ijele bụ mmụọ na ihe ndị ọzọ mana ọ dị m ka ijele na-ekwu bụ arụrụ ijele na-akwa n'ala ka ọwakọdụ ndị ọkachasị ndị na-ege anyị si n'obodo oyibo na-anaghị anụcha igbo ihe bụ ijele ahụ isi na o nwere ike ịnwụ ijele m na-ekwu okwu ya bụ nke m kwuburu okwu oge m na-akọwa maka dibịa na ike ndụ bụ ihe a kpọrọ soja ant mana enwekwara ọgwụ a na-agwa na-akpọkwa ijele mana ijele nke m kwuru okwu ya bụ soja ant enyere exceptional gift na ọnwụọ na mberede okporo ụzọ for instance heat gburu ya anyanwụ gburu ya na the weather do excessively hot ndabịa daa ya ifu onye anwa ifu data ijele ka o nwekwelu ndụ ọzọ okwukwelu ume ọzọ wee bibikwe ndụ ya onye ekelu ndụ ya nwere ike omealụ etigide ihe tigbuo ya ya mob action ifu na onye adịgwekwele ozu na-etigbukwele ya mana chee ka ndada ya anwa ifu ya ka ọ kụkọnyetere n'ebe anwa ọ nọ were ikpere gabazie ọ ka ga-adụ the rest day of his life ekego ndụ onye anwa eke so mana ijele nke ọzọ bụ nke bụ ọgwụ agwọrọ agwọ ihe eji akpọ ya ijele because na ọ na-emove in mass or in group maka na ọ na-emepe ụzọ ọ na-azụ ahịa o ihe eji azụ ahịa na ezi nchekwa ekene m gị ọ dị mma ka maka oge unu chọzọ ịjụ ajụjụ unu nwere ike ịjụ ya na unu ga-afọ ekwentị dị na iru oroyo unu ga-ajụ ya mana ndị eze nwanyị na ụmụ dibịa ọzọ Chimereze ga-achọ ịjụ ajụjụ one na ole ka ọ chịkọta ya ọnụ ajụjụ ọzọ ị chọziri ịjụ na-ajụ ya na ịkpọ na ekwentị ahụ ga-adị n'ihu onyonyo gị eze nwanyị ndị eze nwanyị na ewe ajụjụ unu chọrọ ịjụ ọzọ ngwa kwụsị okwu ike ka amara ajụjụ na kedu nke ị chọrọ ịjụ ya gwa ya afa gị ọ dị mma ọzọ ajụjụ ọzọ m chọrọ ịjụ bụ ọ bụrụ na ka isi kwuo na ndị dibịa na-adị ike otu a ha na-adị kedụkwana ihe ọ na-abụ ewe ka ihe si mee a sị na ndị uwe ojii ji ejide dibịa kpụrụ ya ọkpụrụ dibịa agaghị esi na mmụọ pụọ ma ọ bụ mgbe a na mmụọ ka a ghara ịfụ ya gịnị mere ya na-eji ejidezi ndị dibịa ekene m gị nwanne m nwoke nke bụ eziokwu dị n'ime ya bụ dịka m si wee gwa gị oge nọ ya akpata ụdị ike enyelu gị iji eme agana
enwere dibịa ị ga-loo ịbịa biya ọ nọrọ na biya mana ịma afọ ya anya mana ọ nọkwa na-eri nri mana ị ga-abịa n'iricha anya ebe ahụ ya afọ mmadụ ebe niile agwụchi na agwara m gị na enwere dibịa enwere ike ijide maa ya aka ntị dọkacha akwa ya ama bụkwalụ dibịa wee were dibịa mmiri na-aha mmiri wee maa atụ were dịka onye na-eke uke wee maa atụ ịghọta ihe m na-ekwu mana ụdị dibịa nke ọzọ ahụ efuru m na ha akọrọ gị nwanne m bụ na ọ na-adaba na mpaghara and ebe ọbụla efu n'ala ya ma obodo a mụrụ ya na-atụ ụjọ maka na ha ama onye ọ bụ makwala ihe o nwee ike imenwu ịghọta ihe m na-ekwu gwanụ m ọ bụrụ na gị nwa bụrụ onye uwe ojii ya bụrụ na onye ahụ na-edebe nsọ maka na enwekwa ihe na-abụ dịkwa involve enwe ike isi chee ike were ike ahụ niile isi chịlụ wee megidebe obodo melụba ana ịma na imetọgo aka imetọ aka mmụọ ahụ nyere gị ikike ahụ ị ga-eji wee maa agana ga-enyekwa aka napụ gị ikike anwa ka ị wee nwee ike taa gị afụfụ bee so na ọdị onye anwa mana ọ bụrụ na mmụọ anwa kwudoro gị inwe ike nji sọsọ ya bụ okpofu dọst irezilu welu ume mmadụ nke akpọrọ tia gas makwa onye fụrụ ụzọ n'ebe oke ikuku na-efe ka ya achọba onye ọ ya ejide onye afụghị ụzọ iji ikuku na n'iyi kedu ebe ọ na-aga ọzọ bụ ụdị ndị dị otu a na-abụ ihe ọwụwa omume n'ụgbọala maọbụ n'ụgbọelu a sị na onye ahụ pụrụ na ọ fụrụ onwe ya n'ebe ọzọ ya bụ na ụdị dibịa ahụ enweghị ike ịnwụ na iwu mberede o nweghị ike ịnwụ mberede bụ ofu maka na ikwu etegodi ya tinye n'ime mmiri ifu ya na ọ na-eku ume ọ ya ha nwụ ebe ahụ azụ nọ n'ime mmiri ga-enyere ya aka gbata ọya eriri ahụ ekebere ya ife atọl na o nyere onwe ya for experiment unu wee mata ihe o nyere udu dibịa ahụ na-enye mmadụ. Please subscribe to Kpakpando TV now for more videos.